ọ bụ eziokwu na ị nwere ike jụ ogene na-eme. Ekele m gị, kelekwa ihe nyere gị ndụ. Ị na-agbalị hapụ osi gị n'aka. Ndọga abụghị ụba, ọ bụghị n'oke ekpere, kama ebumnobi nwekwara ihe ọ na-arụ. Ọchịchọ nwere ihe ọ na-arụ. O nwere mgbe m kwuturula okwu banyere ọchịchọ. Achọrọ m taa ka anyị tapịa ya ọnụ, marakwala ihe ọchịchọ a bụ, maka ọtụtụ ndị mmadụ kpọrọ jụ ọ gịnị dị ihe ahụ. Ọ ka bụkwa m onwe m bụ Kingsley Imo Ụwa Afrịka. Matakwa na ọ ka bụkwa n'isi mbido telivishọn mgbe ebe anyị ewetara unu ya bụ Oge Amara. Ọ bụ ya mere m jiri sị amara ya bara m ụba, amara Chukwu bara m ụba, ka m were dị ndụ n'elu ụwa. Amara ya bara m ụba ka m dị ndụ n'elu ụwa. Ma ọ bụghị Oge Amara, anyị achọpụtala na ọtụtụ ndị mmadụ na-adọgbu onwe ha na-amaghị na o nwere ihe amara na-arụ. Ọ bụ ya mere anyị ji sị ka anyị were ohere a ka anyị na unu bikọọ isi ọnụ, nwee nkata pụrụ iche n'oge amara, ka anyị mata nọọ naanị amara bụ ihe eji adị ndụ. Ọ bụ naanị amara na-eduga aba n'ụzọ, n'ụlọ, n'ebe ahụ na ngalaba niile ahụ kwesịrị gị ịnọ. Ma ọ bụghị amara, ọ dịghị ihe ọzọ bụ ya. Gbakwala gịgharị, maka anyị nwa bụ ndị isi mbido. Anyị mara ebe anyị bidoro, anyị ga-amakwa ebe anyị kwụsịrị. Ọ bụ ya ga-eme mgbe ọbụla ọ ga-eji adị otu a, gbalịa soro anyị gawa na soshal midia anyị. Ị gaa na Facebook, ị ga-enweta anyị isi mbido nke a na-akpọ ihu akwụkwọ. Gagakwanụ na Instagram ndị ọ dị ọsịsọ nwa nkenke, ị ga-enweta anyị ebe ahụ. Ya bụrụkwanụ na Twitter chọọ maọbụ nwa nọrọ na-agba ama, ị ga-enweta isi mbido. Nke bụ eziokwu bụ Oge Amara bụ oge Chineke na ndụ na ọnọdụ nke unu na-akpọ nature ji akọwara gị ihe ndụ bụ. Ndụ anọgịteghị, ya bụrụ ndụ. Ọ mmadụ kere ndụ, Chineke nyere gị ya. Jisie ya ike, gị kegharịa ya otu o kwesịrị dị. Ị ga-ekegharị ndụ gị, kegharịa ya agbanyegote ọbụla ọ dị, kama dabere n'elu amara. Ma ọ bụghị amara, ọ gaghị adị isi. Ọ bụ ya mere anyị ji sị ọchịchọ. Ọchịchọ dịkwa n'ụdị n'ụdị o, dịka anyị kwuru ya. Maka mgbe anyị kpara ihe banyere ọchịchọ a, ụfọdụ na-akpọ na-ajụ gịnị bụ ụdị ha, anyị aghọtachaghị ihe ị na-ekwu banyere ọchịchọ. Ọ bụ ya mere anyị jiri sị taa ka anyị bịa tapịa ya ọnụ, ka anyị marakwala ihe bụ gịnị ọchịchọ ahụ. Ọchịchọ bụ ihe ahụ, dịka anyị kwuru ya mbụ, ihe ị kwenyesiri ike, jidesie ya ike, mesie ya ike n'ihe nweta gị. A strong wish to have something. Kwenyesi ike ka ị nweta ihe ahụ. Ọ bụ ya bụ ọchịchọ. Ekwela ka ọchịchọ gị duba gị n'ọnwụ, kama kwenye ka ọchịchọ gị duru gị baa na ndụ. Ikwenye ha na duru gị baa na ndụ, nke ahụ tọgburu onwe ya. Ọ bụ ya mere anyị ga-eji gịnị amara aba ya. Oge amara ọ bụrụ gịnị? Nwanne anyị nwaanyị gwara anyị Amazing Ijeọma. Ihe ọ gwara anyị bụ gịnị? Nke m ji ka mma. Nke ji ka mma bụ gịnị? Amara. Ijiri ha ala amara nke ji ka mma. Dịka na ha agbara ya bụ egwu, anyị gbarịcha laghachite azụ ka anyị kọwapụzie ya bụ ihe otu o kwesịrị dị.